ndị Igbo be anyị kwuru okwu si na edebe agadi nwanyị anya n'ọnụ ọ dị ka eji ya wee nwee ara. Abalị one ma one gara aga ka e mere International Women's Day, mana o nwere ife nsị ka m rụtụrụ unu aka. Ịbịa n'iru akwụkwọ, ọ na-ezo ka mmiri. Ọtụtụ a na-epostkoni ife onyonyo ha na nne ha. O nwere ife dị ka nne mara mma. Onye ka ọ ga-abụ o nwere ihe ga-adakwasa mmadụ n'elu ụwa, ọ kpọkuwe nne ya. Ọ bụgodị na nna ama mmenwu ya bụ ife, nne ga-enyere aka emepụta ya bụ ife. Mana ajụjụ m chọrọ ka m jụọ gị maka ndị be anyị si atọwa ụtọ si wepụ ahụhụ. Kedu ka i si were akpaso nne gị agwa? Ọ ga-abụ ife arụ, ọ ga-abụ ihe jọwa ure na njọ ma siwukwa nkakwu n'isi, na nne buru gị for complete 9 months and give birth to you, nurture you, sold everything she have, both her jewelry, her gold, her diamond, in order to train you. Thereafter, God bless you. You be a rich man today. What should you use to pay your mother back on all that she did to you? She is a witch. Is a beast disgrace to their motherhood. Ọfụ ya ga na-afụrụ gị maọbụ amụma a na-eburu gị na nne mụtara gị bue gị for complete 9 months na-ata gị amụsụ. Ọ ga-aka mma ka e were okwute manye onye ahụ ụdọ n'onu tukpuo ya n'oke ochi. Kee ka isi were echeta nne gị, maka na ị na-agadi nwanyị anya n'ọnụ ọ dị ka echi ya wee nwayọọ, mana agadi nwanyị bụ ụzọ wee siri ite na-enwe mkpọmkpọ eju na mkpọmkpọ ọgụ. Ọgọdọ ga-eru nwoke ebe o ruru ibe ya. It's a matter of time. Day shall come when you will be a mother or a father. You will still face all this you did to your parents. That's all I have to say here. Thank you. Aka m bụ onye nke gị, Maazi-UC. Ndewo.